n'eziokwu echi dị ime ewere ya ma ihe ọ ga-amụ ma ọ bụ ihe ọ ga-amụ. Ekelela gị Morocco mmadụ ka na ọ ga-adịrịrị gị mma na egwu a niile ịchapụtara wee na-adụ ndị mmadụ ọdụ. Anyị kenekwara 77 kene Obili Igbo na ụmụ egwu a niile ha ji wee kụzigasịala anyị ụmụ ihe dịgasị iche iche na Solid FM akara 100.9 ọkwa ya ka ị na-ege. Ebe a bụ ebe anyị na-akwalite asụsụ omenala Igbo na ndụ ọma ndị Igbo na-ebi ihe dị iche iche ịgbasa ozi n'ụzọ preach n'ụzọ ka mma ị ga na-enwe anwụrụ. Ya mere anyị ji akpọkwu gị nwa afọ Igbo ị na-atụ atụ na-atụbata atụbata nke ọ bụla ị na-eme buru ya bịaba ozigbo ozigbo n'ụlọ nke iri bi dị na Savage Crescent na GRA obodo Enugu kpọmkwem. Ịbata n'ogbe anyị na obi anyị ijebe na ngalaba azụmahịa anyị ka gwa gị ihe a na-ewepụ n'anụ wee rie ya. Bịanụ kwadonu nke anyị na-eme, kwadonu Solid FM, kwado Kpakpando nke bụ ihe ndị Igbo. Abụ m Chizzy Ani. Ọkwa ịmara na mba ụwa ọbụla ị nọ ugbu a na ị nwere ike ịpịpụta akara Solid FM, ya bụ nke nwa bekee kpọrọ app. Ịnọgodo na-agụ n'ebe ọbụla na mba ụwa ịpịpụta ya tinye n'ekwentị gị, ya bụ app Solid FM app na-ege anyị n'ebe niile na mba ụwa. Ịchọkwa ige Kpakpando TV ị ga-ejebe ozigbo ozigbo na YouTube. Iruo na YouTube nwanna ịchọọ Kpakpando TV. Ụmụ ihe niile nke anyị na-eme ebe a na ihe dị iche iche eji akwalite omenala, asụsụ Igbo na ihe ndị ọzọ dị iche iche. Ndị Igbo gbara ọkpụrụkpụ ebe a ka ị ga-afụ ya wee na-enwe anwụrị na-ekiri Kpakpando. Ilu ebe a echefuna ịsọbskraịbụ ka o wee bụrụ na ihe ọbụla e wetara ka ị wee na-afụ ya n'efu. Ọzọkwa abụ m Chizzy Ani. Tata pụrụ iche gwa ụmụ Igbo niile n'ebe ọbụla ha nọ n'ala Igbo, ha nọ na Ebonyi, Anambra, Imo, Enugu na akụkụ ụwa ọbụla ndị pịpụtagoro akara Solid FM, ya bụ aapụ anyị tinye n'ekwentị ha. Gwa ha ka ha buru oche tinye ya na Solid FM na akara 100.9. ihe anyị ji pụrụ iche anyị nwekwana onye iche, onye Chineke gọziri agọzi n'ụzọ priche wee ye ya amamihe tee ya mmanụ o wee nọrọ ebe ahụ wee na-akwalite ọrụ aka ndị Igbo na-agọzi ndị Igbo dịka Chineke ji wee ye ya ngọzi. Ana m ekwu maka onye ụkọchukwu Chukwudike Okwu. Ọ bụ ya bụ onye chọpụtara ihe gbasara ọla mma Afrịka n'obodo Enugu. Ya na-anọchite anya ya nke akpọ Revalues ọla mma Afrịka n'Enugu. Nke a ga-egosi gị na ihe gbasara ihe omenala nakwa ihe gbasara ndị isi ojii dịka Chineke si ka anyị na ọ na-echuyola nke ukwuu. Ọ bụ ya bụ onye Chineke ji alụ ọlụ na St. Anne Parish Amori nke dị na Kano West. Anyị wee na-asị onye nsọ anyị ekele gị, kene ndị Igbo. Maazị Chizzy, Chineke gozie gị n'ebe anyị mma mmanụ ka anyị ga-enụ ntị ka nke taa ga-esi wee dị. Ọ dị mma, nke taa ihe anyị ga na-ekwu kpọmkwem bụ onwe mmadụ iju ya afọ. Ụfọdụ ajụ na onwe ha jụọ omenala ha, anyị amaghị ihe kpatara ya. Ụfọdụ ka Chineke si kee ha eju ha afọ, anyị amaghị ihe kpatara ya. Ya mere anyị ji wee sị ka onye nsọ ya na Chineke na-akpa bịa gosi anyị ma ọ bụ kọwara anyị gịnị bụ na mmadụ ga-anọrọ onwe ya agaghị eju ya afọ, dịka onu ji mara na ọ bụ ya bụ isi afọ kwaba okwu na Revalues ọla mma nke Afrịka. Gịnị bụdo onwe mmadụ nọkọta nke si na be ya maọbụ onwe ya maọbụ ka ndị be ha si eme maọbụ obodo ya agaghị eju ya afọ. Onye nsọ ka ọ galera anyị nke a. Maazị Chizzy, ekenekwa m gị ọzọ. O nwere otu onye nkụzi kwuru okwu gbasara ihe a mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ. Afọ ya bụ Khalil Gibran sị na ya bụ onye njenje n'ụwa, ya bụ onye njem, mana ka ha na-eje na-eme nchọpụta na nchọpụta na ọ bụrụ n'elu ka a na-amị ya, na ọ bụrụ na ka a na-emezi ya, na ebe a na-afụzi ya bụ n'ime onwe ya. Nke a wee gosikwa ihe ofu onye nkụzi amamihe a na-akpọ Socrates kwuru na mgbe ochie. Ọ sịrị ya n'oyibo, ọ sị, man, know thyself, for an unexamined life is not worth living. E nwekwaziri onye nke ọzọ
a na-akpọ Martin Heidegger. Martin Heidegger kwukwaziri okwu dị otu a wee sị na mmadụ ejigolo nchọpụta wee chọpụtasị ihe niile na-efe n'elu, chọpụta nke niile dị n'okpuru ala, chọpụta nke niile dị n'okpuru osisi, ebe niile ha dị na, mana nke feziri ahụ nchọpụta bụ nke dị n'ime onwe ya. O dị mkpa na ọ bụ na anyị na-ekwu okwu dị etu a na mmadụ kwesịrị ichebere onwe echiche, mara ka ihe ahụ ha na-achọ n'ezi ma ọ dị n'ime ụlọ, ma ihe ahụ anyị na-achọ n'oke elu ma ọ dị n'oke ala. Ọ bụrụ na isi m kwuo na ndụ ndị Igbo, nsogbu kachacha nsogbu nche na anyị na-enwe kịta kpatalụ eji wee dịka gasị na ikwu ọmahazi bụ na owuwe ndị be anyị ejughị anyị afọ. Na ụwa anyị ejughị anyị afọ bụ na nwa ozi ihe ọbụla ndị be anyị ji mara onwe ha kpọrọ mkpa, maka na ọ bụ na ụwa anyị jụrụ anyị afọ, anyị ga-na-emesi ya ike na-eme ya. Abịa n'iri nri, ịchọba nri ndị eji mara ndị Igbo lie ya dịka Chukwu si kee ya, ị na-enwe aṅụrị na iriri ya. Abịa n'ịgba egwu, ịchọba egwu eji mara ndị Igbo, ị gbaa ya, kụọ ya, ọ dịrị gị mma. Ị bịa n'asụsụ eji ama ndị Igbo, ị sụọ ya, sụchie ya ike, were obi gị sụọ ya, maka na ndị Igbo sikwara na ọ na-abụ onye na-alachaghị ọnụ ya ụgwụrụ alacha ya. Ọ na-abụkwa na onye amaghị ka ọha evuru ya gafere ama nna ya. Ọ dị m ka ọ bụ ihe ndị anyị niile melụ anyị ji nọrọ ka anyị nọ taa, maka na Okeke chọrọ ka ọ dị ka onye ọcha, Okafọ chọrọ ka ọ na-eme ka onye ọcha, Mgbọ Nkwọ chọrọ ka ọ na-asụ ka onye ọcha, ka ị na-emezi ihe ndị a niile ebezi ka nke gị dị. Onye nsọ o nwee ike ikwere ihe a, mana anyị ga-eweta ihe kpatagodolu ihe a. Ụfọdụ na-alụta aka na ọnụwa bụ ndị Chineke tere mmanụ jee na-alụ ọrụ si na kemgbe Kraịst bịara na ihe ochie abụgoro ihe agbanwere. Ụfọdụ gbado ya ụkwụ, ụfọdụ ndị ụlọụka ọgbara ọfụ nke ọnụwa bụ nke ochie. Anyị ma na mmekọ nke unu na ndị omenala ka o si adị, ndị obodo ebe unu hibere ụlọ nsọ, mana ndị ọgbara ọfụ si na ihe niile a na ihe nna nna mere na ihe ndị ochie mere, ihe a niile na Kraịst ewegoro ya wee na eluigwe na ọgbawogo ya, na ọbụzi ọcha igbụta otu anyị na-eme nke ọ bụ na afọ si mebezi nọọ ihe ọgbara ọfụ na-emezi. Ọ bụrụ iche na ọ bụghị ụka butere ihe a? Echeghị m na ọ bụ ụka butere ya, echekwa m na ọ bụ aghọtaghị ya, maka na onye na-ekwu ihe dị otu a ọ chetakwa na ofu Kraịst ahụ sịkwa na ya abịaghị imebi iwu nke ndị nna nna ya ochie, iwu nke ndị amụma ndị ochie, na ya bịara imejupụta ya. Ọ bụrụ na ofu Kraịst ahụ kwuru nke ọzọ, ma akwa na ofu akwụkwọ nsọ a ka e kwukwala nke a. Ọtụtụ oge Kraịst na-akụzi nkụzi, ọ na-alụta aka na agba ochie. Agba ochie na-emejupụta agba ọhụụ, agba ọhụụ na-emejupụta agba ochie. Anaghị m asị na ihe niile na a ga-ekpokọrọ ya wee tinye. Mgbe m bịabụla ebe a na nkịtị akọwara m ihe ndị ọfụma. Ọ bụrụ na otu a ka ọ dị, onye ọbụla kwetere ma kweta nke ọma na ọ bụrụ iwu ihe niile ndị Juu na-eme mgbe Kraịst bịara ka ọ bịa jide kagbuo. N'izuụka gara aga o nwere ihe a gụọrọ anyị n'ozi ọma gbanyere ịtụ ụtụ. Ndị na-ana ụtụ bịakwutere Kraịst wee na-ajụ ya kekwa mgbe ị ga-atụ ụtụ nke gị. Ọ dịrị anya jụchaa ụmụazị ya, o kwesịrị ka anyị na-atụ ụtụ dịka ụtụ isi dịka ndị amụrụ amụ ka ọ bụ ndị mba ọzọ ndị bịa na-akwụ. Mana Kraịst mechara ihe ndị a niile sị ya jee gbute azụ na mmiri wefute tinye aka n'ọnụ, ị ga-afụ ego debe ahụ kwụọ ya ka e wee mejuo iwu ka o si wee dị. Dịka nsi okwu bụkwa mgbe m bịabụrụ na mbụ, Kraịst na-eje ebe a na-agba akwụkwọ, Kraịst na-eje ebe a na-eme ọtụtụ omenala ndị obodo nke dịbụ ọdụ tupu ọ bịa. Ịma nji maka na ọ bụ na anyị jebere ụka ka anyị na-ekwuru ihe ndị a ọzọ nke anyị na-eme kịta aka ụfọdụ ọ bụ ya ka mma. Ụfọdụ soro na-abịa na-eme mmemme ndị obodo na a na-eme nke a na-eme nke ọzọ. Gịnị na-eme na anyị na-agba Krismas? Gịnị na-eme na anyị na-agba Ista? Nke bụ na ejigoro mpụ na alụla ndị iche iche ọmalụ ka anyị gwa na nwaanyị eziokwu. Ekwubere ụmụ ihe na-eme maka na ụfọdụ ụlọ ụka ụfọdụ na-ele ma akwa eji eficha iru, ele ma mmiri asị na-agọzi. Ewezikwa ndị na-ele ọbara Jesu, asị na na-ele ọbara Jesu. Anyị ama ebe ha si na-agbatagasị ụmụ ihe, mana eje na omenala onye weta mgbọrọgwụ nke Chineke kere were ka o ji saa ya, gbaa ya mmiri, si banye ya na-aṅụ ya na o nwee ike ịsachapụ gị ihe na-eme gị, asị na onye a na-agwọ ọgwụ, mana onye a ga-eje zụrụ mmiri esikwara si na ọbara Jesu. Ihe anyị na-ekwu ihe a bụ maka na ndị be anyị anaghị ekwusi ya ike mere na ya ekweghị n'ime onwe anyị, ka ọ bụ na
ndị nke bịara abịa wetara ya omenala ha haziri nke ha dee ya n'akwụkwọ na-ekwusi ya ike wee obi isi ike onwe ha ju ha afọ dịka ha si eme mana nke anyị ejughị afọ gịnị mere na nke anyị maka na ọ na-ewutegasị na anyị ma ihe a mana anyị adịghị eme ya anyị mana ewu uru Chineke kere anyị na-ana ihe anyị akwụkwọ dị iche ihe amamihe dị iche iche ịgwaga anyị ka n'ogbe oge bịara amamihe ndị be anyị ji ahazi obodo na-edu onwe ha na-achị onwe ha mana mgbanwe na-abịazi ụfọdụ na-asịzi n'ọzi ọ bụ na onye na-enwe ka ya si wee nsogbu ọ bụ na onye isi ụlọ ụka ya bịa ha tinye ma ezinụlọ ụfọdụ tupu ha eme ihe oge ụfọdụ tupu ha sie ofe ha nara eji akpọ onye isi ụlọ ụka na a chọkwara itinye ọgbọnọ di ya si ya tinye ọ bụ ya tinye ụfọdụ were ụwa ha niile tinye n'ụka anyị wee na-ajụ gịnị mere gịnị kpatara maka na ndị be anyị amaghị uru anyị uru dị na ala anyị na ihe Chineke ji jee anyị mma nwanne m dịka anyị si wee kwuo ọgwa ihe yọrọ nri ndị be anyị si na ihe yọrọ nri ofu onwe mmadụ ejughị ya afọ ahụ kpatara ihe ndị a niile maka na ọ bụrụ na uwe anyị jụrụ anyị afọ anyị ga-ama na o nwere ihe ndị a niile a na-eme kịta nwere ka anyị si emebia n'oge gboo anyị kwesịghị ịhafụ ka ha niile nwụọ anyị ma na mmepe bịara anyị ma na akwụkwọ bịara mana matakwa na ejighị akpata itufuo abụọ gara ya ọ bụ na ya ị ga-ejizi maka na igote moto ọfụ palize nke iweburu na mbụ tufuo chetakwa na o nwere mgbe ọ ga-agba olu ịchọwa moto ya ihe m ji ekwu olu ya bụ anyị maara na akwụkwọ dị mma maka na onye kpọọ nkata ya mkpọkọrọ ọgbata obi were ekpolo afịfịa ọ ihe a ka anyị na-eme taata anyị maara na ụka dị mma mana na ụka dị mma abụghị na ndị be anyị bụbu ndị ọjọọ tupu ụka abịa dịka m siri okwu mgbe m bịa na mbụ a sị m na ihe anyị chọdebịa n'ụka ya na Kraịst bụ onye nzọpụta ụwa niile Kraịst abụghị Kraịst maka na ọ bụ onye ọcha Kraịst bụ Kraịst maka na ọ bụ onye nzọpụta ụwa niile ihe ha naghị Kraịst ahụ anyị soro ụzọ nke Kraịst ahụ ihe ndị ọzọ niile adabaghị ego maka na ya bụ mbido na njedebe nke ihe niile ka anyị si wee mee ozikwa ya nke ahụ bụzi obere okwu mana mmadụ ga-akpọ owu ya mkpa owu gị ga-eju gị afọ iji ghọọ maatụ anyị na-ejezi kọtụ kịta mara amara na ezinụlọ ọbụla jere kọtụ je kpezi okwu ahụ adị ekpezinata ekpezi mana n'oge gboo ndị be anyị nwere ntọala ọ bụ ndị okenye bịa dowe ntọala ezinụlọ ya bụ nke ha oyibo kpọrọ nuklia famili gwekwa nke a na-akpọ extended family ụmụada oge ahụ a na-abụ ewe ka mmadụ si kpọsa oge ịgbapụ je kpọọ ya uwe ojii na ọ bụrụ na ịbịabeghị ịma ihe m na-ekwu ada gị ha maka na ị kwesịrị ime ka ya bụ nsogbu site ebe o kwesịrị isite ihe aha ọ dịghị iche n'ihe Kraịst kụziri na ọ bụrụ na mmadụ emejọọ gị gị jekwuru onye ahụ gwagodi ihe mere gị ọ bụrụ na ọ gee ntị gị mere gịnị gị kpọrọ ofu onye jee ọ bụrụ na oge hekwa ntị kọsara ndị otu nzukọ efu ka o si wee jiri nwayọọ nwayọọ na-aga mana taata ọ na-abụ onye nwe ha na nsogbu pịam ọje kpọta polisi du nwanne ya tinye tupu ha na mkpọrọ gịsi anyị were ego na ha enweghị ọnụ na-ekwuchitara ha gasasị obodo ya bụ okwu mekata jee kọtụ owe ego dị ka kọtụ si wee mekata wee kee ya bụ ikpe udo anaghịkwa bata na ezinụlọ dị otu ahụ mana n'ala Igbo ọ bụrụ na ụmụnna etinyecha ọnụ n'okwu onye ọbụla yọọ mgbaghara ebe o kwesịrị ịyọ taa onye nke ọta ebe kwesịrị ịta ya baala onye nke ọzọ mgbe ebe kwesịrị ịba ya emechaa nwanne amalụkwa nwanne ya ihe niile adịkwa ka ọ dị na mbụ edozie ya bụ okwu onye nsọ ihe ọzọ m chọrọ ịghọta bụ n'oge gboo n'ụlọ ụka anyị na-aga a na-akụziri ka esi akwanyere nne na nna anyị ugwu ka anyị ga-esi wee agba na amụọ ya gbagide mmadụ ibe anyị mmadụ atụ n'asị ezu n'ori emere ihe dị iche iche n'ụlọ ụka ka a na-akụzigasị ụmụ ihe a na-egwugasị ụmụ egwu dị iche iche n'oge gboo ahụ ka ọ na-abụ olu na ọkọchị oge anwụ na-eti ndị okenye akpọpụta ụmụaka n'ụlọ ofu ebe na-akọ akụkọ ifo na-agwa ka mmadụ ji tagide afọ onye megidere ka o si megide wee kwe na Chineke jide aka ya ọcha wee mechaa merie mbe ọ wọcha aghụghọ agwaghị na aghụghọ niile o mechakwara taa afụfụ ya ugbu a afọdụ ịga n'ụlọ ụka ụfọdụ ife a na-asị bụ mepe aka gị buru nekwa ụgbọala gị buru
nekwa ụlọ gị buru nekwa ego buru ewe onye na-akụzizi na onye emekwa ihe ị ga-eme ụgbọala ahụ wee bịa ụlọ ahụ wee bịa na ọ bụrụ na imeghe ihe a ime nke ọzọ na imecha na onye a ga-ata afụfụ ọ na-afịa alụ ịfụ ụka na-akụzizi ịta afụfụ a wee na-asị omenala gboo a gịnị mere na ndị ụka agbaghị ihe mgbọrọgwụ na ya mmebezi ya ọkachasị ka esi akụziri ụmụ anyị otu esi eme omume dịka site n'ifo site n'okwu Chineke a na-akụzibiri anyị na gboo gịnị gbawere ugbu a akwụkwọ nsọ gbawere nwanne nwoke nsogbu karịrị kọlị masị kasị na confuse ga-adịbakwa ọ bụ confuse adịbụ ebe nsogbu anyị si nsogbu karịrị dịka isi wee kọwa ọfụma ọ bụ ọrụ ndị ụka ị na-akụzi ihe ndị a mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ akụziri anyị na ebe chọọchị ebe ụka ihe bụ ọrịa n'ụwa bụ ịkụzi omume ezi omume na okwukwe ọ bụla ha na emewu ihe ndị a ịma na ya dago ya bụ ụka ọbụla ebe ọbụla a na-eme na ya a na-ekpe ya awụ na ọsọkwa gị na ha si gị mee novena nke a na-eme abalị ọsọkwa gị bụ ọnụ ọgụ ụbọchị 14 dịka Kraịst chi wee ọsọkwa gị tụcha olu ntabi ile niile ma ọ bụ hara n'ime ha ezi omume ndị a Kraịst si na onye a na-eme mkpọtụ dịka ogene ihe nke a ji wedị oke mkpa bụ na ụka nkụzi ya bụ okwukwe bụ otu anyị ga-esi wefu Chineke anya nke ọzọ bụ ezi omume ka mmadụ si emeso ibe ya omume ọ bụla ha na ya akụzighị ihe ndị a ịma na ụka adago n'ihe ọsọkwa ya kwuo ọsọkwa ya bụ n'ebe a nke nọ wee nụta dị obodo oyibo ọsọkwa ya bụrụ n'ebe a nke nọ wee weta ọrụ ịchọwa kemgbe ọsọkwa ya bụ n'ebe a nke nọ chọwa weta mkpụrụ nke afọ ihe ndị a niile abụrụ ihe ụka bịara ime ihe ndị ụka bịara ime bụ ịzọpụta mkpụrụ obi mmadụ ọ bụ ha na ya emewo ihe ndị a ịma na ya pasị ya mana ahụ dị mkpa ka nkọwa ebe mmiri si banye n'opi gbawere dịka nsi okwukwe na mbụ ọkwa onwe mmadụ ijughị ya afọ a na-eme anya ebe aka nsogbu niile si maka na ị ga-echetakwazi ọbụnagodi mgbe ya bụ akwụkwọ bịara ọfụ ndị be anyị maara na ọ nwere ihe na akwụkwọ dị ụzọ na-abụ na ihe niile nwere oge ya o nwere nke ha kpọrọ formal education wezie nke ha kpọrọ informal education na nke formal education a na-ahapụ ya ka ọ dịtụgodu nwatakịrị ga-eru ahịa dịka ahụ 6 eme ka aka ya rutete na ntị ya tupu ọ banyere ụlọ akwụkwọ gịnị kpatara eji na-eme ihe dị etu a ọ ha jụọ ka anyị na-ajụ mana ugbu a na-ebuzi nwa na-anwa ala chelụ na ana m abịa mgbe ahụ nwatakịrị ya nọ amụrụ ya ihe izu o kwesịrị ịmụta ha bụ ndị ezinụlọ ya ihe a na-afụ na ezinụlọ ụwa ọ bịara ọmarụgodo ụwa ọ bịara nwee ike ịkpọ ihe afa mara ya mara papa mara mama mara ụmụnne ya fụ ihu dị iche iche mara ihe eji ebi n'ụlọ o mechazie ka ọ na-eto o bidozie ịkpakọ ya na ụmụaka ndị ọzọ si n'ezinụlọ ndị ọzọ onye ọbụla ọ na-abụ mgbe ahụ oge ahụ pụrụ ya esighị ike ịma nke dị njọ na nke na-adịghị ihe ndị a niile ka na-aga ọ ka na-aga mgbe ahụ o sichebe ike mana onye ka ọ na-amụta mgbe ahụ ọ ga-ebido mmekọ maka ọ na mmekọ ya na ndị ọzọ a ka ọ ga-eji ma nke ọ ga-abụ o mee mmadụ ọ bụla ajọ ihe dịka na o mere megide mmadụ maọbụ ihe ọ ga-abụ o megide nwatakịrị ibe ya maọbụ ihe ọ ga-abụ o mee nwatakịrị ibe ya nwa aṅụrị ihe a ka ọ ga-abụ o mee nke ahụ na-adịrọ mma agbọjaa ya emezikwana ihe a na ọ dịrọ mma nke ahụ dị mma o mee akụọrị ya aka nwatakịrị ama ogo nke dị iche na nke dị mma na nke dị njọ ihe a bụrụ n'ụlọ ụka ka a na-akụzi ya ọ bụrụ na ụlọ akwụkwọ ka a na-akụzi ya ebe ka a na-akụzi ya na ezinụlọ mgbe ahụ mama na-anọ n'ụlọ ọ na-abụ papa jebe ọrụ mama anọrọ n'ụlọ na-akụzi ihe ndị a ọbụnagodi mgbe nwatakịrị a na ndị ọzọ na-emekọ ọ ga-na-ebetara aka na-ekiri ha mgbe ụfọdụ nwa mkpawa agwa dị agha ọjọkpọta ya tinye ya pịa ya ịtarị ma ọ bụ ọfụ ka ya na onye ọzọ na-anụ ọgụ ifuka ọ ga-esi wee gbosaa ha onye nke maara ihe na-abụkwa ndị na-agba ọgụ nwa maka ama m na ọnwe ndị na-agba ọgụ nwa kpụrụ nwa onye nke ọzọ kụchicha ihu ejebe gịnị ka m na-ekwu maka ya mgbe a ka ọ na-abụkwa onwezie ka papa na mama si wee mama gawa afịa papa gawa ọrụ ụmụaka niile bi n'ogbe ahụ ifu ka ha kpokọtara okpogho ha ọnụ onye nke a na-apụta o jiri okpogbo tomato na ihe mefọdụrụ na kichin ha nche niile ekpori apụta ihe ndị a niile ihe ha na ezigbote mmụta na-aga mgbe ihe a na-eme ihe ndị a niile ka a kpọrọ informal education gịnị bụ ha na-aga mgbe eji nwa ya ana m apụtacha mgbe ihe ndị a na-eme nwatakịrị a na
ma ha wetachara ihe ha rifodo n'ụlọ ha ejiri ya siwe nri nke ha mgbe ha na-esi nri nke ha ha na-akọpi ya ha fụrụ na be ha ka papa ha na mama ha si ebi ya mere onye ofu onye ga-eji ọbụla papa onye nke ọzọ abụrụ mama ndị nke ọzọ abụrụ ụmụaka onye ga njem ebe onye ga-eme nke ọzọ ndị nke ọzọ azụ eze amecha ihe ahụ esiwere ebufute ya onye ọbụla eriwe mgbe ahụ ụmụaka ha na-agosi ihe ha mụtara na be ha Chukwuta na-akwadokwa ụgwọ ya dị n'etiti ụmụaka na agbata obi ha ịma ya mana ugbu a na-akpọchizi ya asị gị ịfụbo ya gị na onye ya akpakwana gị na onye ya emekwana nke ọzọ egwu abata ụfọdụ ebe anyị na-ebido na mgbọrọ maka na ụfọdụ ezinụlọ ri nkewa maka na ụfọdụ na-eje ụka nke ọ dị mma ụfọdụ na-eje ụka ụfọdụ na-eje bi abịa na ezinụlọ asị ha na ọ bụrụkwa otu ezikụzielụ ha n'ụlọ ụka ịfụnanya ha adịghịzi nkewa ahụ ga-adị mana ịma na ihe a na-agwa gị dịka ndị Igbo si is a process mana nke kacha mkpa bụ na ndị mmadụ amaghọ akpọrọ ya informal ya bụ na hazighị ya ahazi mana ụmanụ otu a ka ndị nna nna anyị ha mgbe gboo ji wee zụcha ụmụ ha ka ha na-eme ihe ndị a ọtụtụ mmụta na-esi n'egwu were aga ọbụlagoro n'ụlọ akwụkwọ taa ha ka na-eji egwu akụzi nkụzi ọ mgba nke ọ ga-agba ha gị chee nri ahụ ha si egwu agụbazie kpakpankolo pie mkpụmkpụ ogene kpọ ogene kpọ ogene gị onye na-akpọ ogene kpọ ogene kpọ ogene gị mpiyo ele mpiyo ihe ndị a niile bụ ụmụaka na-amaghọzi kịta gịnị ka ha na-eme ka ihe ndị a niile na-eme ị ga-ama na ọ bụrụ na ofu onye akọcha akụkọ a ga-eme atụkwu ya onye ọzọ onye nke ọzọ ha akọ onweze ka esi wee tụkwu ya nwatakịrị ha amaghị akụkọ ọ ga-akọ ọ na-alụo n'ụlọ o je jụọ papa ya kedu akụkọ ọsị akọrọ ya akụkọ papa ya na ya akụkọchaziere ya ọ bịazie echi onwe ihe ọ ga-akọ gịnị na-eme mmụta ha na-aga ihe ndị Igbo kpọrọ creativity nka a na-abata ya n'isi o nwee ike ichepụta echiche nke ya nwee ike ịkọpụta akụkọ nke ya mana ọ bụzi na otu o si wee dịrị taa ebe a kpochipụrụ ụmụaka na palọ ha na-ekiri TV ọ kwa eziokwu na ihe dị otu ahụ ka a na-emekwa n'ihe anyị na-akpọ ihe onyonyo anyị na-afụzi kịta mana ihe dị iche bụ na nke ọzọ ụmụaka ji aka ha emepụta ya nke a bụ nke emechegoro eme ịfụzie na nwatakịrị ahụ ama m wepụtawu nke ya sọsọ nke ha bụzi ndị oriri konzuma nke ndị ọzọ mere n'obodo ọzọ ka ha na-ekiri ka esi ebi ụwa ha ka ha chọziri ka ha na-ekiri na-amụtazi ịfụzie n'ụwa ahụ ha na-agụsi na TV ahụ ka ọ ga-abụ ha kiri cheche ha bịazie mewezie na ndụ ha ebe ka nche na mmiri si banye n'opi ụgbọgọrọ ana ha che niile sikwa na uwe mmadụ ejughị ya afọ maka ọ bụrụ na ụwa anyị jụrụ anyị afọ ị ga-afụgodo ọbụnagodo nke akụkọ ha niile anyị na-akọ anyị ga-nwere ike ịkọkwa ya tiekwa ya n'oyoyo a na-ekirikwa na-egosi ya ndị ọzọ na-amaghị na-anya mmegbu ya mana a ga-emeriri ya n'ụdị nke ọzọ o wee ju ha afọ ọ na-abata ya na nke ha dị ele ịfọ na otu ebe anyị si bido dịka ndị na-eme ejije ahụ ebidoro mee ejije n'Igbo n'asụsụ Igbo ole gafee ọfụma ndị ọzọ batabazie ya asị na ha chọkwara ịmabanye ka onye ọbụla na-anụ ya ka ego wee bịabazie ọbụzile uwe mmadụ ejughị ya afọ ego na akpịrị ego ọ dị mma. Ndị Igbo kedu ozi ihe anyị ga-eme ugbu a onye nsọ ka onwe anyị na-eju anyị afọ tupu anyị agbapụ ekwentị ka ndị mmadụ wee gweziri ihe a ga na-atinye. Cheta na onye anyị na ya na-ekwu okwu na-akụziri anyị ihe nke ụbọchị nke taa gbasara ka anyị si ebi ndụ na gboo na omenala ọkachasị ka onwe anyị ga-esi juo anyị afọ bụ Fada Reverend Fada Chukwudike Okwu Reverend Fada Chukwudike Okwu real ọbịa ka Chineke ji alụ ọlụ n'ụlọ ụka St. Anne Parish nke dị na Amụrị na Nkanu West. Ọ bụkwa ya ka bụ isi afọ kwaba okwu na Real Values ọla mma Africa n'obodo Enugu, ya bụ ọla mma Africa Real Values nke bụ uru anyị mgbọrọgwụ ihe uru anyị uru dị na ndụ anyị na-ebi nke ezigbo ya. Na-ajụzi biko kedu ihe anyị ga-emezi ugbu a ka ụwa anyị wee na-eju anyị afọ? nwanne m nwoke nke bụbụgodị ịmata na ya nọ ebe anyị kwesịrị ịnọ na ya abụghị anyị kwesịrị ịbụ. Echekwa m na anyị ga-eji okwu wee chọọ ihe daba na mmiri. Ezigbote ihe mere anyị ka ekike ndị Igbo onwe ka kwụsị iji na-atụgharị ya n'ihe ọjọọ. Ọkwa na ọ nwere ihe ọjọọ anyị jigoro ewe mme ka anyị gbaa mbọ wepụ aka ewe n'ofe tupu ọ ghara anyị aka mmadụ.
ọ dị mma otu a ka anyị ga-eji wee na-apụtụzi ya ama m na atụọla ọmala atụọla ofe ka ofe isi ara ofe nke mbụ bụ na ihe anyị kwuru bụ iji kwalite otu anyị si ebi ndị dị nsọ dịka ndị nna nna anyị ha biri ya ndị na-eme alụ dị iche iche na-agọ mmụọ na-egbu akwafe ọbara n'ụzọ pụrụ iche ọ bụghị omenala anyị nke bụ eziokwu ndị niile ndị okenye Igbo ga-ama nke anyị na-ekwu na-ewe ndị fetachara ụmụ ihe efetagasịrị efeta ụfọdụ bụkwa ndị fetakwara ma ụka fetazie ya ọ bụrụzi ihe ekwuru ka a na-eme onye fụ ndị na-eme ụdị ihe dị otu a abịakwanasị na otu ndị Igbo si eme ndị Igbo na-asọ alụ nsọ nke a bụ nke bụ eziokwu mana oge anaghị adị ịrụtagasị ụmụ ihe niile aka a masị ndị na-ekpọrọ Chineke ga-agọziri na atụmatụ unu tụgasịrị ofu ihe gbara ọkpụrụkpụ n'iji makwa na Reverend Fada Chukwudike Okwu nke o ji bụrụ onye isi na ndị na-afụ maka real values ọla mma Afrịka Enugu bụ na atụmatụ ama m na a ga-eji ya wee mee ihe wee na-ekwukwa ya dịka amụtara taa Sam ekwuona na ndị na-akpọ uwe ojii na ọ bụghị iji asụsụ bekee ịgbanwee ya otu a ha si sụọ ya ozigbo mba na-ewere ka anyị si ekwu okwu na-ekele ma ekele na ọ bụghị ịfụ mmadụ na ụmụ good evening mgbede ọma abụrụ ya asụsụ anyị nke ndị bekee ka ị ka na-akọwa ndị Igbo na-agbahafụ nwata maọbụ okenye ajụọ ese ka eke imel ọlụ ọ na-agakwa deyo ndị ojiriva ebe Francis si kpọọ ije ije teje na tụshịa dịka ndị nkanụba anyị si asụ ya na ụmụ ihe dịgasị anya ọ bụghị mgbede ọma ewe ka anyị si eme eke ndị Igbo anaghị apụta kene mmadụ gafere a na-ajụ maka na anyị were mmasị na ịfụnanya n'ebe anyị na-emere ka ekwanụ ndị be gị kwanụ ụmụaka epiefụtago ụmụ ihe a niile ebe iji gosi na anyị fụrụ onwe anyị n'anya nke ukwuu na-achọ ọdịmma anyị ọ bụghị ịpụta tụghara mmadụ good evening mgbede ọma mba mgbede ọma gịnị ka ọ pụtara mgbede ọma mere gịnị ekele gị Sam ekele gị Francis ekene m Ugo ekene m Kelechukwu ana m ekene Okija Chukwu Emeka ọ ga-adịrị unu niile mma Waba Chineke gọzie gị Sam Chineke gọzie unu Austin ọ ga-adịrị gị mma maka otu isi kwukwa mana ị na-eme nke gị ndị ọzọ na-emekwa omenala ha anyịkọ mamịrị ọ na ọgbọ ụfụfụ ị mara na ewere onye na-akọtọ nke ya anyị anọbere ebe akọtọ onye ọbụla mana ihe anyị na-akwalite bụ nke anyị bụ nke anyị nke ha bụrụ nke ha nke bịara abịa ezi na-ekelela gị ama obi ana m ekele gị onye nsọ kelezie ndị Igbo ka anyị pechizie ya ụbọchị ọzọ ịma na nke asụsụ anyị ga-abịa kụzie ya ike Chineke gọzie ndị Igbo ọ bụ anyị na Reverend Fada Chukwudike Okwu nke Real Values ọla mma Afrịka n'obodo Enugu ebe a bụkwa ya bụ parish priest na St. Anne Parish Amụrị nke dị na Nkanụ ndị be ya ana m ekene na ọ ga-adịrịrị unu niile mma Chineke gọzie unu abụ m Chizzy Ani jekwa kiri ihe niile a na Kpakpando TV nke nọ na YouTube ka Chineke gọzie unu ọ ga-adịrịrị unu niile mma ka ọ dịnụ o kwere ekwesị ike o ọ bụ Kpakpando ka ị na-ekiri mgbe ọbụla ị nọ wee na-ekiri anyị na-asị gị Chineke gọzie gị na-echekwa gị. Kpakpando bụ ụlọ ọrụ onyonyo nke na-akwalite asụsụ na omenala ndị Igbo n'ụzọ pụrụ iche. Ebe ọbụla ndị Igbo na-eme mmemme anyị na-anọ ebe a wee kwalite ya n'ụzọ ọma ka oke anyị ghara ifu n'ama ka omenala anyị ghara ịda. Mana anyị na-ayọ unu ụmụafọ Igbo, biko otena
anyị na-eme ife a na-akwalite asụsụ na omenala Igbo ike anyị ka anyị ji eme ya. Anyị chọrọ enyemaka unu onye ọbụla nọ mba ọbụla ị nọ n'obodo oyibo ewere ngwa ọrụ anyị ji alụ ọrụ n'ojiri ya kwado Kpakpando TV dịka kamera ọbụkwa n'ọbụ okpogho ka unu ji akwado anyị. Unu ga-afọ akara ụlọ akụ ntinye ego anyị n'ihe onyonyo gị isi nke ọbụla iwere ya wee kwalite nke anyị na-eme maka na ihe anyị na-eme bụ ka ọ dịrị ndị Igbo mma. Ihe anyị na-eme bụ ka ụwa makwara na ndị Igbo bụ ndị Chineke gọziri agọzi. Ya mere anyị ji agbasa ozi ndị Igbo nke bụ nke anyị ka anyị kwado na ya. Abụ m Chizzy Ani. Ọ ga-adịrịrị ndị Igbo mma. Kwado Kpakpando maka na Kpakpando bụ ihe ndị Igbo. Anyị na-atụ anyị